Igbo bụ sọ mma, Igbo bụ Igbo ndị ọma ejeje mba Igbo nwe m ekene m unu. Aka m bụkwa nwa unu nwaanyị Ngozi Mmadụ. Eji m n'aka na gị na ezinụlọ gị na unu nọsị mma. Ndị be anyị, o nwere otu ihe onyonyo mfụrụ m etinyelu unu. Nka ya etinyekwala unu ekwu unu ihe ọfụma, mana asị m ka m kwutu obere okwu. Maka na ihe na-eme n'ala Igbo ekwesịghị inebeli anya mala ebe mmiri si nwee bụ opi ụgbọgụrụ. O tegoli aka m ji chọọ ime vidiyo maka ụdị ihe anọ, maka na ụdị ihe a emego n'ezinụlọ be nna m. Ịmana ndị be anyị si n'ihe ọjọọ gbaa afọ ọ bụla omenala. Ọtụtụ ihe na-emezi n'ala Igbo kịta ịfụzi as a way of life, otu a ka esi eme ya, otu a ka esi eme ya, anyị emelụ na-aga. Nwokolobịa unu fụrụ kịta anụnwa bụ onye ejidere wite ọgwụ. O ji ọgwụ ka o jee ejeje enyi n'otu ezinụlọ. Ọgwụ ọ na-agakwa inyi, odenikwe ya ka o gbuo mmadụ, odeniye ka o kechie ọganiru, odeniye ka o mee ihe ọjọọ ọbụla. Nke bụ eziokwu bụ na ekwe emekwa na ndị ọjọọ dị, anyị ka ya bịa na nke a ma ọ ga-ede. Mana ihe nwa okolobịa ji wee ji inyi ọgwụ anụnwa bụ na pastọ ya bịa echie. Pastọ bịa, ya bụ ndị ụka, ọbịa o ji ejeje ebe ọgwụ a nwa okolobịa bịara n'abalị a ini. Ọ bọzie ya, ọbịa fesịa mmiri ngozi, o fesịa olive oil, ọbịazibịa asonye butela ike nke chukwunu, ọbịazibịa tọọ ya, ọ tọchazie anya, ọbịa chịpụta ma igodo ma afa ndị ọ dịchara na ya, ihe niile dịcha n'ime ya, ọ chịpụtazie anya. Ọnwa gwasị gị na nwanne mma gị nke mpa gị tọrọ mmi ya nọ nya nilie unu maka ugwu na m ụdị akụkọ ndị a ha na-akọ. Ịmaga akọba akụkọ your relations unu anyị ma nghọtachi ya mgbe anyị asị gị na nwanne mma gị your cousin mpa gị tọrọ nephew nye, mgbe akọ alụgodi akụkọ a ị mara ihe enobi ya anya bifo ịghọta ihe a na-ekwu. Abịa sị na onye nwanyị niile ọgwụ a na ọ sị na ụlọ ị na-alụ n'ịma nlụsị ya, ọ sị na iyere amụ nwa, ọ sị na iyere anụ di, na ndị be di gị na-achụ gị, ndị nke ọzọ na-eme gị, ndị nke ọzọ na-eme gị. Ihe a bụ otu nsogbu anyị nwere n'ala Igbo. Ndị ụka ndị ejidego ụmụnne, jide ụmụnna, jide ikwu na ibe ha, bụzi na onwero iyere ejenwuzi na nke nwanne gị kwuru mmiri nwụọ. Maka na mgbe ọbụla na-asị gị ọnwụ ndị na-achụ gị, ndị si na yere aba n'iru, ndị ji akara aka gị, ndị ji destiny gị, ndị ji aga n'iru gị, ndị mere gị nke ndị ji yere aba uru. Mgbe ọbụla ị na-akastị n'abalị ma ịfụzi ihe kastịrọkwa onwe gị. Oge elugo mgbe anyị enebanyere ndị anụnwa anya. Can you just imagine na ọ bụrụ na nwa okolobịa sọsidili kịta anụnwa jije n'icha ihe anụnwa eji niile ụkọchukwu akpọ nnọọ okotie nnọbịba balansị ya, ọbịasịbịba gwa gị na ọ bụghị ihe nụ ijezijide kọlụ ndị ya adị gị nụ asị your pastor is a very powerful man of God, onto anointing, onto ndị chukwu tọrọ mmanụ ọkụ ya nụ. Olugo oge anyị ya enebeli na ihe na-eme n'ala Igbo anya. Ihe a ndị ụka na-abịa apịa sị gị na a na-abụ nsị, asị gị na osisi anụnwa akwụ na abụ unu na anya na-eme gị na nwanne mma gị mere gị nke ọzọ mee gị nke ọzọ, nwanne nna gị nwee na-egbu gị, nne gị na nna gị na-eli gị amụsị. Oge elugo mgbe anyị enebe maka unu hapụ ndị anụnwa alụ nke ha ka ya eme n'iru ka nke ahụ unu fụrụ ha na-eme kịta anụnwa. Ka m kwụsị ebe a, ọ ka ya dị mgbe ọzọ maka na m ka ya etinye ọnụ n'okwu anụnwa. Ka ntị elu unu ya bụ ihe onyonyo ka unu kilie. Ejikwa m ohere a wee na-ekene Igbo niile ka unu rapụ ndị niile na-akwado anyị. Ekene dịrị unu. Ọ ya adịkwa mgbe ọzọ ka emesịa onye nke yi shet pastọ ụwa onye ebe ka ọ bụ onye Enugu and pastọ gị onye Enugu tu. Kedu ọgwụ ahụ? Weta ọgwụ ahụ na ị na-azọ ebe gịnị dị n'ime ọgwụ a? Tọpebe mba ya tọpebe jikọ jee bute lampụ gị ahụ, tọpebe lampụ anya bikọsi ị ga-ekechikwa ya bak. Eno na yana n'ihi na-eme o dọba mkpa ka mfụ ya na na-afụta oge bugote ebe oge onwere ya ọ na-alụ I see a meditation. When I die in the family, just like it I today. 15 years.
You will be the question. Destroy and buy your cook. Pastor Gaga for a while. Chairman and Abagan. Better pastor can normally have a salia. Or no, I never feel. Osiama. No, Azilia. On your carry, I know, no, pastor can. Salia, we make a can on my other way. You see, don't think. Can you burn before? I could go. Oh, Papa, I big away. I have to get another one or two. I can on my back. Who answer this question? Oh, yes, yes. On a jackass. Hey, No, don't call that no. Yeah, Guinea. I might say, what are you? Go to the mice, you. But you are only a possessor, Pastor who? Are you Pastor? Because when you see, it's our Pastor Guinea. Pastor Guinea, yeah, then I know because touch I got milk. You saw Pastor who sent the Gorwa. I could go. The second one, Kuno, Kiria, Pastor, Unco, Bunke, Bue, Bionya Homado Cogaga, Nieria, Tupu, or Biawa, Unco, Pajucharianima, Bobu, Missing Mam, Webia, Techichaya not by a yoga, or Jesse, Jebo, or Bopotaze, or Wopteze, Hediano, Nino, or Kejurkorowea, or Pupteze, or Sehano, Ihe, nearly Hanezuno. Okwa wela anyị no na afọ maka ndị kanaja akwado ejije kpọ ndị family deliverance osisi ahụ ndị nna nna gị ha kọlọ ị na-achọ ka ijije gbutu onye na-achọ ka imebisie ihe niile ndị nna nna gị ha debelu kwuru wela anyị no na afọ maka na ndị anụwa nke bụ eziokwu bụ na oge elugo oge a enebalụ ha anya. Simeon, sir, I don't tire for this prayer. Come. No. Come, let's talk, me and you. Huh? No. What do you want? It's not God too much. Come, let me tell you, let's talk. Come, let's talk, me and you. Guy, get up. Raise this leg, let me see. This your left leg, raise it up. My leg. This your left leg, raise it up. What is this? Remove this thing. Go to Naka and boy, and never tell no for a guy. What say? Just come out. Come up. I'm one of the people. When you talk about what I try to tell me. Now, no, we shall tell him Etienne and my brother collected money and telling them that the working something there. What does that mean? Go to know my hand here. No, go on, never. I'm court no go can the video no go na obia nya the very going up court no go over bia na go rap here pass on refuse me. I'm a mad person that from beginning. That money must be refunded my president or else I will lose my life. Let person die here right now. Court, no, don't call me. Don't call me, I'm not coming. No, that money must be refunded. Come here. No go there up here. Court, no there can look at my hand here. Remove this thing. Look at it. Sit down. Nah, court, go there up by. If you mean I'll do it to you, I'll handle you like a stupid person. Don't call it. I'll handle you now. Which can wait? I said which can wait. When you're selling closer, before you know it, they will blackmail the person that owns this company. So no need to allow people to trip in and they will make trouble. So the only thing now working now, have transfer get the money. Okay. Okay, don't know him. So you people want to wayo my brother, Abi? Ndị na-abụ ọgwụ ndị amụma ndị na-abụ ọgwụ look at mmanwụ akwụsịla akwụ asị m ọgwụ ya wear anything their body denye ya n'ukwu n'ọnụ na ha na-abụ ọgwụ ha na-amazi jijiji na-arụcha onwe dị ọgwụ a na-agbadata look at
Look at. Erugi demo familiar. Also, this woman will now be their mother. You are the mother, Abi? I don't know. You got an internet so that Emali Hebo Wayo. You got an internet. You can have what I want. You must let them man. Chalololo. You are scam. You are scam. Una bogu. Na bogu. Look at. Look at. Look at. Look at. Look at. You had nothing. I want to hear them. Nothing. Ebe ọ na-akpọtụne Igbo Amaka TV pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo, ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.